Ọkụọla elekere anọ nke mgbede n'oge ndị Igbo n'Ozisa 96.1 FM Owerri. Igbo ndị ọma, unu anwụchila nke onye chiri ya zere. Gerenụ ntị n'isiokwu ndị hirodo nke anyị ji mere akụkọ n'ụbọchị taa bụ Wenezdee, abalị 6 n'ime ọnwa Eprel, 2022. Ahịa nkwụ. Onye isi ala bụ Muhammadu Buhari abịanyere aka n'akwụkwọ bụ nke kwadoro ka a na-akpachapụ ụlọ ndị dị iche iche arụrụ maka ọdịmma ụmụ mmadụ, ya bụ ụlọ ndị a na-akpọ gọọmenti public buildings. Ọchịchị etiti ka ọ dị ugbu a akagbuola iwu ahụ ha nyere banyere ịkwụsị nnọkọ n'etiti abalị nakwa nnọkọ karịrị ụmụ mmadụ n'ihi mfesasa nje COVID. Ndị nzukọ nnọchiteanya ala anyị ka ọ dị ugbu a na ndị isi okpotokpo n'okwu banyere nchekwa enweela nnọkọ pụrụ iche iji mara ihe a ga-eme ka nwugo wee biri n'okwu metụtara enweghị nchekwa n'ala Naịjirịa. Ụlọ ọrụ Debt Management Office ka ọ dị ugbu a etiela ololololo n'ihi amụma a na-ama ibiri ego karịrị ijeri narị naira 700. Onye isi ala mba Ukraine bụ Zelensky ka ọ dị ugbu a agwala otu UN ha mee ngwa ngwa meghara ọdachi na ntaramahụhụ ha chọrọ inye mba Rọshia n'ihi mkpamkpa mba Rọshia na-akpa na Ukraine. Onye a na-akpọ Ronald Koeman ka ọ dị ugbu a ga-abụzi onye mgbazi ndị Netherland ngwa ngwa akọchara iko mba ụwa. Sonye anyị na www.ozisaradio.com. Nwa mmụọ emegbula nwa mmadụ, nwa mmadụ emegbula nwa mmụọ. Tọzie ntị n'ala ka m tọpee ngwugwu akụkọ ndị a n'uju ya. Onye isi ala bụ Muhammadu Buhari ka ọ dị ugbu a abịanyere aka n'akwụkwọ bụkwanụ iwu nke kwadoro ịkpachapụ ụlọ ndị ahụ arụrụ maka ọdịmma ụmụ mmadụ anya bụ ndị akpọrọ National Public Buildings Maintenance. Ozi a nwetara site na nnọkọ nke ndị Federal Executive Council bụ nke ha nwere n'ụbọchị taa. Ọ bụ n'ogige Council Chambers nke dị n'Abuja ka ha nwere ya bụ nnọkọ. Onye isi ala anyị dịka ọ nọ na-abịanye aka na ya bụ akwụkwọ iwu, o jiri ohere a gwa ndị isi ministri dị iche iche na ndị isi ndị depatmenti nakwa ndị isi ejensi niile na ha gbaa mbọ na-akpachapụ ogige nakwanụ ụlọ ndị ahụ arụrụ maka ọdịmma ụmụ mmadụ bụ ndị ọ kpọrọ National Public Buildings. Onye isi ala gara n'ihu kwuo na ọtụtụ ụlọ ndị a na-adazi ada n'ihi na anaghị akpachapụrụ ha anya. Ọ bụ ya meziri o ji dị oke mkpa ịkpachapụ ụlọ ndị a rụrụ maka ọdịmma nke ụmụ mmadụ ka ụlọ ndị a ghara ịdacha ma ọ bụ feburu daa otu ụbọchị. Ọ bụzi ka ọ nọ na-enye ha ndụmọdụ a ka ọ nọ kọwaa na eji ama mma si n'ụlọ mara mma pụwa ama. Ọ bụ ya meziri o ji nyezi iwu ka amalite ịrụzigharị Federal Secretariat nke dị n'Abuja nakwa ụlọ 24 bụ ndị akpọrọ National Buildings nke nọ gburugburu ala Naịjirịa. Ka ọ dị ugbu a, ọchịchị etiti akagbuola iwu ndị ahụ ha tinyere banyere ụmụ mmadụ ịnọkọ n'etiti abalị, tinyekwara iwu megidere ihe karịrị akarị ụmụ mmadụ ịnọ otu ebe dịka oge a na-eme agbamakwụkwọ maọbụkwanụ ihe ndị dị iche iche. Ozi e nwetara n'aka otu ọtamike ihe gbasara coronavirus nakwa kọmitii akpọrọ Presidential Steering Committee. Ọ gara n'ihu kọwaa na nchọpụta emere nso nso a gosiri na ọnụọgụgụ ndị bụ nje COVID agbatụchana nnọọ n'ala. Ọ bụ ya mezuru o ji dị mkpa ịkagbu iwu ndị ahụ e nyere iji gbochie oke mfesasa ya bụ ọrịa. Ọchịchị etiti gara n'ihu kwuo na n'agbanyeghị na akagbuola ya bụ iwu, mana iwu nke megidere na nke kwadoro ikpuchi ihu nakwa iji ihe mmiri mmụọ sanitaiza ehicha ma na-akwa aka ka na-ehikwa odo. Ọ bụ ya meziri o ji ji ohere a na-adụ ndị mmadụ ọdụ adọkwa ha aka na ntị banyere ileba anya gbalaga ihe ndị ahụ nwere ike ibute mfesasa ya bụ nje ọrịa.
ọchịchị etiti gara n'iru kwukwe na dịka a na-amalitekwa ihe omume a bụkwanụ nke ha kagburu n'oge gara aga na ụgbọelu niile ga na-abata n'ala Naịjirịa a ga na-edomekwa iwu ndị ahụ e nyere banyere ịkwụsị mfesasa ya bụ nje ọrịa. Ndị ndu nzukọ nnọchiteanya ala anyị ya bụ ndị a na-akpọ House of Representatives n'asụsụ bekee nọrọ na Abuja n'ụbọchị Tuzdee echi gara aga ha na ndị isi okpotokpo bụ ndị ọnụ na-eru n'okwu n'ihe banyere nchekwa n'ala Naịjirịa nwee nnọọ nnọkọ pụrụ iche ịmara ihe a ga-eme ka nwa ugo wee biri n'okwu metụtara enweghị nchekwa na ikome obi n'elu bụ nke juziri n'ala Naịjirịa. Ọ bụ n'ihi mwakpo ndị isi ekwe wakporo ogige ụgbọ oloko bụ nke kpọtụrụnụ na nso nso a nakwa nke ha wakporo ogige ụgbọelu Kaduna International Airport meziri eji nwee nnọkọ a ka mara ihe a ga-eme iji kụpụga ndị isi ekwe ọnwụ ndị a isi abụ okpu. Dịka nọ na ya bụ nnọkọ onye na-ekwuchitere ọnụ ndị nzukọ nnọchiteanya ala anyị bụ Maazị Femi Gbajabamila gara n'ihu gwa ndị nta akụkọ na isi sekpụ ntị bụ okwu metụtara enweghị nchekwa nakwanụ echeta obi ekuru n'elu bụzi nke juru na ndụ ụmụ Naịjirịa. Ọ bụzi ya meziri ya na ndị a ọnụ na-eru n'okwu nọ nnọọ daa ntị dịka ọ nọ na-ekwu ihe gbasara okwu nchekwa ọ bụghị ihe a na-agba n'anwụ nke ọ na-abụ ihe a na-agwa ndị nta akụkọ kama ọ bụ ihe a na-ezo ezo ka ghara ịga anyụ zọrọ azọrọ. Ọ bụzi ya meziri ka ya na ndị isi okpotokpo n'okwu banyere nchekwa jiri nnọkọ ha ekwe nkwa na n'oge na-adịghị anya ihe banyere enweghị nchekwa n'ala Naịjirịa ga-abụzi akụkọ ifo. Onye na-achị steeti Anambra ahọpụtara ọhụrụ bụkwanụ ọkammụta Charles Soludo ka ọ dị ugbu a ahọpụtala kọmitii ọdọrọkọ bụ ndị ọ kpọrọ 15-member Truth, Justice and Peace Commission. Ndị a ga-enye aka weta udo ọkachasị nke metụtara ndị otu IPOB Indigenous People of Biafra. Ozi nwetara n'aka onye isi oche otu a bụkwanụ onye ahọpụtara ya na ndị ọzọ ndị ọnụọgụgụ ha ruru 15. Isiokwu bụ ha ga-enye aka ha na ndị IPOB nakwa ndị ọzọ iwe na-ewe ka ha nwee ike dakọ ntị mara ihe a ga-eme ka nwa ugo wee biri. Dị ka esiri gba aha ndị a n'anwụ, onye isi oche ya bụ kọmitii ọdụrụkọ a bụ ọkammụta Chidi Odinkalụ, onye bụzi odeakwụkwọ ya bụ ambasadọ Bianca Ojukwu, onye bụ nwunye Ọdụmegwu Ojukwu. Ndị ọzọ so na ya bụ kọmitii ọdụrụkọ gụnyere ọkammụta Solo Chukwu Lobelu nakwanụ Maazị Charles Obuta, onye ama dịka Charlie Boy, nakwanụ onye na-eti egwu ama ama aha ya bụ Onyeka Onwenu. Ọrụ ndị a bụ nnọọ ịhụ na ndị niile iwe na-ewe ọkachasị nke metụtara ndị IPOB nakwanụ iwu onye nọrọ n'ụlọ n'ụbọchị Mọnde. Ọrụ ha bụ ịmara ihe a ga-eme ka nwa ugo wee biri ka ndị mmadụ nwekwana mmiri wee tọgbọ iko. N'akụkọ metụtara azụmahịa, ụlọ ọrụ The Debt Management Office ka ọ dị ugbu a etiela ololo ma gbaa n'anwụ n'ihi amụma ọchịchị etiti na-ama ibirikwa ego nke karịrị ijeri $720. Otu a gara n'iru kwuo na oke mbiri akarịala n'ala Naịjirịa. Ọ bụzi ya meziri eji gaa n'iru tie otiti a na dịka ala Naịjirịa ka na-aga n'iru na-ebiri na ọdịrị ego nakwanụ ụgwọ ala Naịjirịa ga-ejide ga-aka ego eji ọnụ were na-ekwu. Ọ bụzi ya meziri o jiri mkpa ka ọchịchị etiti leba anya ihe ndị ahụ ha ga-eme ịkwalite ọnọdụ akụnụba ala Naịjirịa site na ịkwado ihe ndị a na-emepụta. Nke a ga-enye aka ka a kwụsị oke mbiri n'ihi na ọdịrị ọnọdụ oke mbiri ga-etinye ala Naịjirịa ọnọdụ ihe isi ike na nhụju anya. Onye isi ala mba Ukraine Volodymyr Zelensky
etiela ololololo dịka ọ na-akwa akwa arịrị ma gwakwanụ otu United Nations ka ha mee ngwa ngwa meghara ọdachi ihe metụtara agha mba Russia na-ebuso mba Ukraine. Onye abụ onye isi ala ndị Ukraine Zelensky gara n'iru gwa ndị United Nations na ozu ụmụ mmadụ agbatọrọchana n'obodo niile dị na mba Ukraine, ọkachasị ebe a na-akpọ Bucha. Ozu ndị a karịrị ozu ụmụaka nakwa ụmụ nwanyị bụ ndị aka ha dị ọcha na ọwụ ndị dị otu a ka ndị agha mba Russia na-agbagbu ma na-etinye ha n'ime ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma. Zelensky gara n'iru gwa ndị otu akpọrọ Security Council, ya bụ ndị iri na ise ndị a na-akpọ 15 member Security Council, na ha mee ngwa ngwa chụpụga mba Russia n'otu ha n'ihi na Russia akpaala mkpamkpa ma nyụọ ihe na-eshinụ na mba Ukraine. Mana dịka o si wee dị, emere nchọpụta ahụ na mba Russia so n'ime mba ise bụ ndị himere ya bụ Security Council. Ọ bụzi ya meziri mba ise ndị a bụ ndị himere Security Council wụ ndị gbara mgbọrọgwụ ma bụkwanụ ndị nwere akwara nke kara aka nke na-enweghị ike ịfụpụ efụpụ na ya bụ Security Council. Ọ bụzi ya meziri ejiri na-ekwu na enweghị ike iwepụ mba Russia n'otu ndị Security Council n'ihi na ọ bụ ha nwachimere ya na-agbọ. Ọ bụzi ya meziri ka onye isi ala mba Ukraine dịka ọ nọ na-ebe akwa ọpịọkọ nọkwa ebe ahụ kpọkuo ndị otu United Nations na ọ bụrụ na ha agaghị akachapụli aha mba Russia na ya bụ otu, ihe ọ pụtara bụ na ndị United Nations adaa na parịparị. Ọ bụzi ya meziri o jikwe na-ebe akwa na ozu ụmụ mmadụ agbọtọrọchana na mba Ukraine, ọkachasị ebe a na-akpọ Bucha, bụkwanụ ebe ndị Russia na-agbagbu ụmụaka na ụmụ nwanyị karịa ha si agbagbu ndị agha si mba Ukraine. Ọ dịgba anyị wetara gị akụkọ metụtara egwuregwu. Onye wụbụ onye mgbazi otu egwuregwu Barcelona, aha ya bụ Ronald Koeman, ka ọ dị ugbu a abụrụziela onye mgbazi ndị Netherland. Ngwa ngwa ha ga-akụcha iko mba ụwa, ọ ga-anọchi anya onye a na-akpọ Louis van Gaal, bụkwanụ onye bụ onye mgbazi otu egwuregwu ndị Netherland ka ọ dị ugbu a. Van Gaal, onye du ndị Netherland na-aga iko mba ụwa bụ nke ga-agbọtụnụ na Qatar, ekwuola na enwere otu ahụ si emecha ya, ọ kachasị ihe metụtara ọrịa prostate cancer. Ọ bụzi ya meziri o ji kwuo na ngwa ngwa akụchara iko mba ụwa na Qatar na ọ ga-aga zụrụta ike ma jikwara ohere ahụ leba anya ihe gbasara ahụike ya. Koeman, onye dị afọ 59, enwere mgbawụbụ onye mgbazi otu egwuregwu Netherland malite n'afọ 2018 ruo n'afọ 2020. Ọ bụzi ya meziri ka obi ji tọọ ya bọrịbọrị oge akpọpụtara na ọ ga-anọchite anya Louis van Gaal. Koeman gara n'iru kwuo na ọ ga-eji nnọọ obi ya niile nabata ya bụ mgbazi, mekwana ma kwe nkwa na ọ ga-agba mbọ zụta ihe a tụrụ ya n'ahịa n'ihi na mba Netherland ga-abụ ndị a ga-eji ama atụ ihe metụtara egwuregwu bọọlụ. Onye magara anyị ntị na mgbede a, otu akọ ha anyị n'ọnụ n'aha odekọ anyị n'ụbọchị taa bụ Chinedu Ezenagụ, ka mụnwa na onwe m Chinedu nwa na-ekwu, onye tụgharịrị ya bụ akụkọ a ma tụpere gị n'asụsụ Igbo ji asị onye ọma ime na ịga anyị ntị, ihe ọma gbara abụba mekwara gị, ya gaziere gị.